Aya, when if phone aunt men ala na ke bilir mo to ke Anyị tekwa akwa, ka anyị tekwa akwa biko. Eh? Ka anyị mita akwa. Aya, eburule mo oge ya. Thank you, sir. Ihulata na enyomo Chineke akwụrụ ọtọ na-ele ego onye arụrụ ala o no ge pụwa side. Don ọkụ adịghị dị ya. Don ọkụ abịakwala nga be mama ụka te chaga n'ọkụ onye ndị nche taga. Don't come here ga be mama ụka. The way phone na ala ga ebili ọtọ ga edara masụ. Ebe m ga-edobe na phone, Bishop. Ejụra m ebe ị ga-edowe phone n'ụlọ gị. Muna go abala m n'ụlọ gị mbụ mụ na gị etina. Ịbara ejụba ebe ị ga-edowe phone. Wepụ aka n'akpa gị. Wepụ aka n'akpa gị. Kwụrụ straight. Kwụrụ straight. Kwụrụ straight. Kwụrụ straight. Ụdị mmadụ gị na-efu mama putu n'ike agagharị ya. Kwụrụ straight. Kwụrụ straight. Tọnụ. Were reverse bịa. Ke yikwure na onye ji aga wee kipin mgbe ọbụla awụ gị. Ha? Ha? Bishop is na gịnị me? Otele gị yikwure na onye na-aga wee kipin na-adịghị beri ala ị gaga awụ gị. Mma akwa m. Ema ahụ. Aha gị. Nwendụ. Eish. Laga, onye ka blush gara? Sorry, sir. Ele onye blush gara nga? Ewele n'iwe na. Don't try it here o. A blush hụ na street unu hụ dị lụrụ. Ọ nga ka ebere nga bịa blush m. A blush hụ n'ụlọ nna gị, okporo ama village unu, n'ahịa unu dị hụ gị lụrụ. That's gị gbagọta nga bịa ebere m blushing. Blush kwa nga again. Anya ụra. N'otu ọ dị nnọọ ịmụ anya gị dewe anya ka onye hi ụra. Blush kwa nga again. Odi mmadụ gị ka ndị otele gị na-aga agịta ya na ya shi ike ka jaki. Shi ike ka ike jaki. Bụla nga bịa blush m. Lekpa anya ya dị nnọọ ka band ndị ụlọ ndị chere obi. Aha gị? Chinwendu. Chinwendu onye? Chukwu nọnyelu m. Ị dị afọ ole? 30 years. Ese? 30. Ị dị 30. Gị bịa nga bịa echekiri m imi gị. Akwa icheki gị imi gị. Akwa nga ka ị bịara bịa ile ma enwere ihe dara nọ gị n'imi. You think I'm with you when I'm about to screen and got when I can get and I'm about to something. Me taking time here now. Anyway. Don't try me here. It is that. It can I hunt sorry. Gini jigalo lati ro now. Afọ benum ntị nọ. Wee ka nji bịawa ebe a. Onwe bụ onye gwarala gị okwu ọlụlụ kemgbe pụtara ụwa. Mmadụ agwago m okwu ọnụnụ kemgbe m pụtara ụwa. Mmadụ ole gwara gị okwu ọlụlụ? Listen, be straight, and if you are listen, if you joke with me, again we problem. Mmadụ ole gwarala gị ya? Aga m agụtalikwe ha ọnụ. Okay, ndị mmadụ bịaga gị mgbachi ha nkịta ha na-ala abịala. Ụwa atọ ga anụghị ụtọ. Imega na-enjoy your ụwa. Ọ bụghị ya Bishop. Ọwụ gịnị nwa bingo. Ọwụ gịnị mere mmadụ nọ ebe ị na-aga agụtali husbands niile bịaganụ. Abụ ihe ga-echete nwunu kịta na. Ị ga-agụtali mmadụ ole bịarala gị di. Ị ga-echetali ya because you are not a serious person. Ndị di bịaga. Ga-ahapụ ha bịa ha n'ala. While ndị bịaga na o nwere ike na ma husband ka ị ga-ahụ ya. Mama wo husband ka ị ga-ehụ ya. Man enwere dị iche dị na husband.
Nwetege di abia ge hafu ha na ala. Back ebere hu. Ke bia ugbu na be nwete husband nga. Niwe. Damn you Chineke agbagoko. Itoga di ke toga husband. Achọm di. Ushokwu ike. Itu edi ke toga husband. Achọm di. Negi na nago dị ndụ. Mpaga ọbụrụ ọnụ. Mba. Ebe isi na watch him. Abuja. Otele. Ndị asọrọ ọkụ. Asọrọ ọkụ. Ka ebe ọwụ na Abuja. Katampe. Ịsa ọwụ onye. Katampe. Gịnị ka ị na-arụ n'Abuja ahụ? M na-ere akwa. Ị gagidele n'ụzọ mbụ gị daa n'ụzọ fenti. Mba. Iwu onye ebe? Enugu State. Ebe na Enugu? Ọgwụ. Anya ụra, open that your eye, bara mgbe ụra tụgara gị hịa. Bọkịsị anya gị ahụ na bara mgbe ụra tụgara gị hịa. Bọkịsị anya gị hịa mara mgbe, don't talk with me, yo. Bọkịsị anya gị mara mgbe ihi gị ụra nga na. Abịala nga nke bịa gem emechiri m anya. Niwe. Ị ga-anọ nga bana men na-eme gị ntaf, ga-ewere ụra ehihie. Gaa na ehi ụra asaka m question. Ọ na m ehi ụra. Isi we onye Enugu. Onye Enugu, Ebe na Enugu. Ọgwụ. Ebe na Ọgwụ. Mgbo. Na-ekwusi okwu ike o. Mgbo. Ebe na Mgbo. Ameta. Akpa nwa gị ọ ka dịkwa mma? Ị wepụla nwa mbụ? Mba. Power bank Otele gị o mebiri emebi? Mba o. Akwa ma nke wụ power bank Otele? Onwe ihe mebiri emebi na arụ m. Akwa ma ihe wụ power bank n'Otele gị sị ịmasị ọla pọrọ. Amaghọ m ihe mana ama m onwe ihe mebiri emebi. Power bank na-anọ n'Otele. Ka eji awụ ọhụrụ amụ ya eme ka enwe feeling na onye laikere nọ nga. Onye laikere nọ nga. Ọ ka dị intact. Ọ ka nọ intact? Yes. Njọ gị ajụjụ gị jụọ ka ị na-ama gị jụọ m ihe ọ bụ ma akọwara gị ma bingo. Mana those things nwere aha. Ụta mkpọrọ ya power bank n'asụsụ Igbo ihe ọwụwụ gbamgbam simsim. Repeat after me, gbamgbam simsim. Gbamgbam simsim. Kalipa ike gị ọ ka dị mma? Kalipa ike gị ọ ka dị mma? Ama m ihe bụ kalipa ike. Ka ewe ọhụrụ amụ ya akpachigide amụ a na-akpọ ya ndị bekee na-akpọ ya kacha m. Ọ ka dị mma? Ọ ka dị mma. N'asụsụ Igbo ihe a na-akpọ ya bụ jide m aka. Repeat after me, jide m aka. Jide m aka. O gbuola m nke gị ọka na ya. Nke bụ o gbuola m. Ke wee mewe gị gị filuo ya sọfụ agọfụ dị ya chere. Nke gị ọka dị mma? Ọ na-anọ n'ime. Ọ ya nwe sọm ụmụ nwaanyị wee megide ha na-asị ozu ole ha na-asị chere ke ha agwụla. Nke ha emebiele. Bịa na nke gị ka na-asị nwoke chere na ọ na-afụ ụfụ nke gị ka dị mma. Gị bịa nga bịa jụ mele nke ogbolego. Nke m ka dị mma. Ị eri ọrụ na-arọ? Mba. Ị mara na nri eshi?
enwele onye ara gbarala na family unu. Mba o. Ụmụnne gị ọ dị ole? I dị 6. Enwere nwanne gị nwoke akwara amụ ya akwa? Mba o. Bekeshi anya ahụ ije ehi ụra ahịa. Ihi ụra ahịa ma pụta ogo. Anụkwara gị ehiri m ụra. Ana m ehi ụra. Ehi ụra ahịa ma epụta ogo. Elekere anya gị dị ka anya ụra ịbịara gị bịa ehi gị ụra ahịa. Ibile nwoke Gloria mbụ. Mba o. Kwụsị okwu ike oruole na Gloria ịkpala onwe gị. Oruole na Gloria ịkpasiele ijilewa ya eti mba o. Mba o, ebutebekwa m Gloria afọzi nke ibi mmadụ. Enwele nwoke ibirile Gloria mbụ. Mba. What of ọrịa supermarket? Mba o. Ibibe nwoke ọrịa supermarket mbụ. Ebibe m mmadụ ọrịa supermarket. Ebibe m mmadụ ọrịa supermarket. Enyo na ashị na ahụ gị before. Mba o. Mba. Gị na nwoke nọrọ eji anya ahụ. Mba o. Onwere mgbe atagidere gị enyo ahụ pụọ. Mba. Mmadụ ole tara ala gị? Mmadụ ole tara m? Mmadụ 4. Ịma mmadụ ole tara gị? Mmadụ 4. Anyị akpọwa aha ndị tara gị. Emeka. Aha. Obinna. Aha. Kelvin. Aha. Na Chinedu. Ha ṅụrụ gị ara? Ee. Ha ji ofe aka aṅụ gị ara kọwa aka abụọ. Ofe aka. Ele aka ụwa aka ịkpa kọwa aka nri. Aka nne. Ije echi ha ara how many minutes? Kalịkwanụ ya dịka 2 minutes. Ya echi ha na 2 minutes. Responsible ojiara. Ije aṅụ amụ? Mba. Ị ga-enyo ele dị mkpu ị na-eti ma ha tamaghị. M ga-echeta ihe m na-eti. Enya anya cheta mkpu gị na because most of the things ị na-amaghị mere iji lụbeghị di ema amawu mkpu gị. There are things you do that you don't know ma ya wa gị dị asị mere elube. Cheta mkpu gị na. Baby, ya ka nna na-eti. Ese Oke ka ga-esi chetachakwa mkpu nna na-eti. mkpu gị ihe aka mma ihe ama na nna na-eti. mewe ya. Ka ihe mega expect from nwoke bịa gị kwụ ụgwọ isi gị. Ka ihe ị ga-enye nwoke ahụ bịara bịa kwụ ụgwọ isi gị ya na-alụ ọ ga-ele ihe ị ga-eji gaa n'ụlọ di gị. Ka ihe ma na ịwa agwa gị ma ịma ị ga-eji baa na another man's house. Then ka ihe mega expect nwoke ime nye gị returns. Agwa m ga-eji wee baa na be di. Ezigbo agwa m ga-respect di m na m ga-akwanyere ya ugwu. Then gị mekwa respect bụ nyewa akwanyekwara m ugwu. Fụkwa m n'anya.
Genotype okay. AA. Blood group okay. I'm positive. Yeah. Me pesa again. Bring it here. In case of an interview, one. Come on, keep shaka no chineka bagoko. Hey, when you a bishop. What phone number? Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name I need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or chineka bagoko. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place chineka bagoko. 081 43 06 75 39.